Ifochakpi awara komba koruno akụkọ a bụ akụkọ maka ụmụnne anọ gụnyere ele, agụ, enehi na nwanne ha nwanyị nke mama mkpọ maọbụ anụ maọbụ mmadụ. Ụmụnne anọ akwanụ ha na-eme ife n'usoro mana nke nwanyị bịakwana ọ na-agbara ha mba, mana ọ ya katikwa pempe n'ime ha, ọ na-aba ụmụnne ya na-asị gịnị wee ife a, kedu ife wee ife a, oke ka nwanne ya nwaanyị ga-esi na-agbara ha n'etigbu azọgbu ka ọ ga-azọgbu ya na nwanne ha nwaanyị akwa n'otu aka nke ahụ na-akụkwa n'ọlakịrị ụmụ mkpụrụ osisi dị iche iche. Ọ na-akụ ọka, ọkwụrụ na ụmụ ihe akụmakụ ndị ọzọ dị iche iche. Ruo otu ụbọchị ụmụnne ya sị ka ha matagodi ihe na-aka nwanne ha nwaanyị obi o ji eme ife ndị ọ na-eme yata. Asị oke ha jee na ubi ya mebisie ife ndị ọkụ, jee n'otu ukwu osisi jee zoo. Nwanne ya nwaanyị apụta ofu ife mere o bido bewa akwa. Ngana kwuru m kereja anọ ka kereja anụ natara m okoro n'ụwa, kereja anọ ka kereja ihe aka enyi nne ya kereja anọ ka kereja ke ha ka agụ nne ya kereja anọ ka kereja ke ha ka nne ya kereja anọ ka kereja. Oge nwa agbọghọ abịa gosi ife a, ụmụnne ya sị ya bụ na nwanne anyị jikwa anya n'isi o, ya bụ na nwanne anyị wụkwa ma ọ fụrụ anyị nwekwa ebe o ji azụ aga, ya bụ na ife nwanne anyị nwaanyị a na-eme bụkwa na ife si na chi, ọ bụ ife eji chọọ ụmụ nwaanyị mma. Ma ọ bụ na ha kwuru na ike ha dị n'ọnụ ọ dị na-ekwu tetetetete iche na ha ga-azọgbu ala, mana emesịkwa ọkwa gịwa onye ha ji aba. Biko unu eleta ụmụ nwaanyị anya ebe ọbụla ha nọ, neghara ọnụ ha anya, maka na ọnụ ha bụ gịnị, ihe ha ketara na chi enwere ike ọkpụkpụ aka, mana ha nwere ike ọnụ na-ewunu kachifo.